Come sapere dove le guerre. Io con che finale. Zeptammo che si che un fa. E che non va a che fu. Io. Perché non so, bisogna delle guerre. E che sono formati. Prejudice. Allora che ne sono assolutamente possibile. Io non devo buono. Bata saniranya ka ojudo sefunya bata saniranya ojodrena na wana manso etwa Jesus fukani ekwa mi atoko ekwa na choko na we bumi yemi ekele ni na na Jesus Christ tuna yemi not in a dedicated to answer akwara na Virgin Maria ota the Pontius Pilate ọwọ́ ilé ìdílé kàmọ́ sítẹ́nà bọ̀sẹ̀ká pàpà lábẹ́ wọn òkúta lábẹ́ wọn níbi wọn máa ń dáhùn ojú kò nà ní ewu ní ẹbá àpò òsì ní ilé ìdílé náà ní ọdún ọba rẹ̀ ṣe ẹgbẹ́ ẹ̀ka sọ̀rọ̀ toda la famille, quand tu te lèves à quel moment tu te vois, quel c'est la nuit. La famille, pour le sein, la nuit, se voit la folie. Elle peut être à son cœur, tu fais. E che Maria e Gesù na graça, o sangue na rede, ele vai se discipulando e nós já vamos a Gesù. Maria já só me que Gesù, já vai já não fica e che Maria e Gesù na graça, o sangue na rede, ele vai se discipulando e nós já vamos a Gesù. Maria já só me que Gesù, já vai já não fica Ekele Maria ejupụtara na graça, o savoir na erege, ịdị ngọzi n'etiti ụlọ niile, ọ dị azụ ngọzi nwafọ Jesu. Maria dị asọ ndị nke Chukwu, yabara igwe ndị nje arịrịọ, kịta na mmanụ ọnwa. Otu dịrị nna na nwa na mmụọ nsọ. Otu ọ dị izizi na kịta na ndị ebe. Biko Jesu. Zọpụta akụkọ akụkọ. Gambulo ni ọkọ sisi na chọọchị. Jesu mere anyị ebere. Jesu mere anyị ebere. Ka mkpụrụ obi na-ekwere ngara aga. Ekpere nke Chukwu azụ ike na ndokwa. Mkpụrụ azụ ike na ndokwa. Amen. Ife omi nke afọ nke abụọ. Karịa na gasị nanị. Ka Jesu sita afọ. Na ngwere adọghị na nsọ nke so ya. Eze so ya. O Maria, ebi nke ọra n'ebe. Nwa ife omi nke abụọ. Nna anyị nọ n'eluigwe ego otu dịrị afa gị ka ọchịchị gị bịa ka enwuchi gị n'ụwa ka esi eme anyị n'eluigwe. Ekele Maria ejupụtara na graça, o savoir na erege, onye ngọzi n'etiti ụwa niile, ọ dị azụ ngọzi nwafọ Jesu. Maria dị asọ nke Chukwu, yabara ndị nje arịrịọ. Ekele Maria ejupụtara na graça, o savoir na erege, onye ngọzi n'etiti ụwa niile, ọ dị azụ ngọzi nwafọ Jesu. Maria dị asọ nke Chukwu, yabara ndị nje arịrịọ. Ekele Maria ejupụtara na graça, o savoir na erege, onye ngọzi n'etiti ụwa niile, ọ dị azụ ngọzi nwafọ Jesu. Maria dị asọ nke Chukwu, yabara ndị nje arịrịọ. Ekele Maria ejupụtara na graça, o savoir na erege, onye ngọzi n'etiti ụwa niile, ọ dị azụ ngọzi nwafọ Jesu. Maria dị asọ nke Chukwu, yabara ndị nje arịrịọ. Ekele Maria ejupụtara na graça, o savoir na erege, onye ngọzi n'etiti ụwa niile, ọ dị azụ ngọzi nwafọ Jesu. Maria dị asọ nke Chukwu, yabara ndị nje arịrịọ, kịta na mmanụ ọnwa. Amen. Ekele Maria ejupụtara na graça, o savoir na erege, onye ngọzi n'etiti ụwa niile, ọ dị azụ ngọzi nwafọ Jesu. Maria dị asọ nke Chukwu, yabara ndị nje arịrịọ, kịta na mmanụ ọnwa. Ekele Maria ejupụtara na graça, o savoir na erege,
Jesu. Jesu nera ya gala, Jesu nera ya gala, kamu punya orang gala. Tapi dalam Yesus kasih tidak berbohong, kasih tidak berbohong. Follow kamu kebu, itu Yesus. Untuk tempat kesukaan lagi.
Maria dia son linke chuku yamai bundinja yokana mani owai amen. Ekele Maria jupụtara gracia usekwu ala gị ede ngozi n'etiti ụlọ niile ọ dị ngozi nwafọ Jesu. Maria dia son linke chuku yamai bundinja yokana mani owai amen. Ekele Maria jupụtara gracia usekwu ala gị ede ngozi n'etiti ụlọ niile ọ dị ngozi nwafọ Jesu. Maria dia son linke chuku yamai bundinja yokana mani owai amen. Ekele Maria jupụtara gracia usekwu ala gị ede ngozi n'etiti ụlọ niile ọ dị ngozi nwafọ Jesu. Maria dia son linke chuku yamai bundinja yokana mani owai amen. Ekele Maria jupụtara gracia usekwu ala gị ede ngozi n'etiti ụlọ niile ọ dị ngozi nwafọ Jesu. Maria dia son linke chuku yamai bundinja yokana mani owai amen. Ekele Maria jupụtara gracia usekwu ala gị ede ngozi n'etiti ụlọ niile ọ dị ngozi nwafọ Jesu. Maria dia son linke chuku yamai bundinja yokana mani owai amen. Ekele Maria jupụtara gracia usekwu ala gị ede ngozi n'etiti ụlọ niile ọ dị ngozi nwafọ Jesu. Maria dia son linke chuku yamai bundinja yokana mani owai amen. Ekele Maria jupụtara gracia usekwu ala gị ede ngozi n'etiti ụlọ niile ọ dị ngozi nwafọ Jesu. Maria dia son linke chuku yamai bundinja yokana mani owai amen.
Kalam Maria, ayun della grazia, osservo all'olede, e le cose di colonine, oggi a San Cosmo Fabrizio. Maria, già sono le che ci fu, Kalam Maria, ayun della grazia, osservo all'olede, e le cose di colonine, oggi a San Cosmo Fabrizio. Maria, già sono le che ci fu, Kalam Maria, ayun della grazia, osservo all'olede, e le cose di colonine, oggi a San Cosmo Fabrizio. Maria, già sono le che ci fu, Kalam Maria, ayun della grazia, osservo all'olede, e le cose di colonine, oggi a San Cosmo Fabrizio. Maria, già sono le che ci fu, Maria, ayun della grazia, osservo all'olede, e le cose di colonine, oggi a San Cosmo Fabrizio. Maria, già sono le che ci fu, Kalam Maria, ayun della grazia, osservo all'olede, e le cose di colonine, oggi a San Cosmo Fabrizio. Maria, già sono le che ci fu, Maria, ayun della grazia, osservo all'olede, e le cose di colonine, oggi a San Cosmo Fabrizio. Maria, già sono le che ci fu, Kalam Maria, ayun della grazia, osservo all'olede, e le cose di colonine, oggi a San Cosmo Fabrizio. Maria, già sono le che ci fu, Kalam Maria, ayun della grazia, osservo all'olede, e le cose di colonine, oggi a San Cosmo Fabrizio. Maria, già sono le che ci fu, Tornena na wana monso, Biko Jesu, Yesu mera ebele, Yesu mera ebele, Kapro mine kwanga, ebele kechu kazi kinandika, ekeleza wanje aso, ekele kwani sana chukwa ekele, dekari ni chukwa chukwa boku, dekari ni na boku ebeleka, yawa ikende kumala kasaya ebeleka, ndio kwa fakazi, uzama kwa Jesu. Abala yo one ke tukuja so. Abala to kwa Christ. Ayo. Ojo to no na to no na to answer baby. I get back to my the virgin because I need to consider I am. Open yourself to Jesus. Jesus. Joseph for Jaso, John the Baptist Jaso, Ismail the Mountford Jaso, the guy who gave Marani was a Sawa Meraya, Christy Meraya, Sawa Meraya, Sawa Meraya, Christy Meraya, Chukuna Kini Meraya, Chukuwa Batanko Meraya, Chukumonso Meraya, I don't know what to do because it's so true. Maria Jaso, Nenke Jaso, Veggie Jaso, the sweet veggie Gili, Nekristi, Nenkensuko, Nekwe Vetrano, Nekwe Dinaso Biocha, Neve Hatutu, Nemeru, Nenalu, Nepese Unana,
Maria, we pledge you the national forever church. Philosophy, Ulan Church of It, Ulan Chado, Ulan Edu, Ulan Kama, Amazon Kedi, Abandon Coaches, a weekend joy, no good joy, Casio Villanao, I can do it so twisted. That's why that's why I'm that's why I'm Jojo. That's why I'm Debbie Womachu. That's why I'm Debbie Dokochu. That's why I'm Debbie. That's why I'm Debbie Legends. That's why I have to be managed. That's why I'm Debbie. That's why I don't see myself. That's why I'm case of page 23, hymn number 3. Oh,
Bala jengulungannya akan marah dan so. Undang marah. Makasih nama. Mereka isi awal. Neke cukup. Ayat selimnya neke cukup. Ayat cukup nolai jenaka. Tebroy nekanya cukup. Selalu cukup. Ayat yang marah nefes. Aku bukti. Ayat yang manangkan jenama Yesuku. Nena kosen kosiasi. Ese moku kene biru. Iwe no mandi yuni. Seba lo esikunya. Ese no namuta neta. Aina bata neta. Aina yo somate. Sota nando mamera ubi chichi. Kamala nto kwayo. Aike yo. Nto kwasrenu. Wekele na gracia ya uozo. Santa